Blord. If you buy anything on social media, a lot of people now about it. Ịghọtago ma ndị Igbo sị na ọ ya bụ agbasi egwu ọ na-anụ ukwu. What if at last so many of you out there believe na Blord because ọ n'ọnụ ya ka anyị nụrụ that na Ratel Brand ya no register here anọ ya nwakwukwe that na onye go sign ya order to egwa Verydarkman ya deceased and gịnị nwanne wepụrụ ya aka n'ife gbasara Ratel na onye nwa abụzi dịkịta ahụ dị ịghọtago CEO. Now mana onwere onye na-ajụ kedu the evidence. Agwa m unu ebe osu that na Blord knows ihe ọ na-eme. Do you understand? Blord knows that no nwere any legal battle ọ ga-face ma o use Ratel. Do you understand me? Because if I na-ekwu na a na-register, go and ask question. Ịghọtago? O register nwere ike ọ nọ na side tech on which class or category. Do you understand what I'm saying? Verydarkman bụ godo that self no register Ratel. O nwere ike ọ bụrụ ife social media. So ife na-agba abụrụ ofu ife. Do you now understand what I'm saying? So Blord knows that no nwere any legal battle ọ ga-face. Ịghọtago? So ihe ga na-ajụ onwe kịta what if at last ọ bụ na o register ya bụ na ife o ji were eme ife ọ na-eme ka o wee promote brand ya or promote business ya ada akpọmasị gị na o register ya but what if at last ife a bụ question ị suppose gị na-ajụ because o nwebere evidence o gosiri mụ na gị na-abụ o ji wee sị gị na ife anụnwa bụ brand ya na o register gị ya no ihe mụ na gị na-abụ na afọdebe bụ ife social media but na ife o dere ebe a ntinyere ebe ọ sị that I wake up to a flood of calls from the highest echelon, top men across this country, powerful figures pleading on behalf of VDM. They came groving and asking me to show mercy and let him use the Ratel Brand name. After due consideration, I have decided to withdraw the cease and desist order, not his fans. Beyond note, his fans must address me now as their CEO moving forward. Linus Williams, CEO of Founder Ratel Group. Blord, you know, like I said, they asked him that name is press the button of social media for controversial issue, especially this issue of Verydarkman. At least he will generate a lot of things and push quite a lot of business. So him if you name, but the last will justify everything.